gwedike na ọgụ n'ụbọchị ọgụ ama ma nụchọ dị ike achọ afọ onye na-amala ekwe atụnye ekwe n'ọfịa nwoke na ibi erabụ n'ọnụ maka na isi ike ibi yeyi ewu a sị m eriri mara ngwugwu ka ngwugwu mara onye kere ihe maka na eribe ọgụbụ onye ọya enye na onye ọya ọtaba nyagha ude nekaraka na mapụ ozu afọ nwoke nkịta ji isi anya ọkụ na mmụ ekene dike na-eri nkịta na ji na okpuru ọra ndị Igbo n'ugwu Awụsa na mmụ ekene yi Nze bụ na ana m eje mba na-achọpụta ndị na-enyere obodo aka ndị na-ebicha nwa mgbenye anya ndị ji akụ Chukwu nyere ba n'elu uwe jere ụmụ mgbenye ozi nnukwu mmadụ abata ọgbọ ude nekaraka na mapụ ozu afọ mmiri ọma na Anedo na mụ ekene ndị ofesi Anambra na mụ ekene Eze Chi na Warilo nwoke obi ọma Ebube na Anambra ọgaranya ibe ya na-eburu oche ọga ndị ọga ha bụ dike bịa n'ike aka na-ebicha ụmụ mgbenye anya ihe mụmụ okoro kazi ji ekwuru okwu abụrụ na mfuru okwu kata ma na okwu mụara ma amaghị abịa n'elu ụwa niile gbaa gburugburu sọ mmadụ abụọ bụ ndị nwere ego kedu ndị ọ bụ obere Chukwu na ndị ọzọ ọgaranya na-ebulu oche na ndị ọzọ ọ bụrụ na ịbata n'ime obodo Anambra gụba ndị nwere ego nwere obi eji enye aka o nwero ndị ọzọ maara na-abụrọ obere Chukwu na ndị ọzọ obere Chukwu na mụ ekene ọgaranya na-ebulu oche na mụ ekene o fichara ụmụ mgbenye anya na mụ ekene ibe eji amadike bụ nke o mere eme ha na-ekwu na nkịtị ngwa ka nkọrọ n'oge nke bụ nne ị ma na ọbata obodo wee were gịnị were ọgba tumtum jide ụmụ okorobịa niile bunyefa onye anọ na nkịtị maka na onye nọrọ nkịtị ekwensu ewere ihe wee lụrụ ọrụ heyi onye ụbọ nye m ụbọ oke nkịta ji isi anya ọkụ dịka na-akpọ ogwu n'anya ọkụ bụrụ ụzọ nwoke ọma na mụ ekene ofu onye ji wee mara obodo na mụ ekene otu onye obodo na-asị nnọnụ na mụ ekene ofu onye ọra na-eburu oche na mụ ekene obodo niile na-agbago afa dị iche iche ma mụ nwe okoro ka nze na-etu n'oge emetụ mba afụ dị ike onye nwere gị na o nwere mmadụ na onye jụrụ gị na ọ jụrụ ifeọma na ndụrụ ga ndụ ya n'ihi na obodo na-ebe akwa na-eti mkpu na-ata aka n'eze na hapụrọ mmiri ọṅụṅụ obere Chukwu na-esi n'ifite wee bata obodo negharị ya anya o welu n'anya wee gbapue mmiri tinye nke a na-eme chakakpọ okenye a na-echu nwata a na-echu wee si na ndụ mmiri bụkwanụ ndụ azụ na nna ya gbabugo ndị mmụọ ọgaranya na-eburu oche eji eje m mbọsi jiri na be igwe orizu na Nnewi iwe ruo na be igwe ha nọ m na-anya igwe ikpere na abọnana nwebi ji aṅụ nne ya ala o wee kponye gị ngọzi si gị jebe na ọ ga-adịrị gị na mma ibe eji amadike bụ omenụkọ echete m mgbochi obodo oge ụgani ka m na-akpọ ya maka na nwoke na nwaanyị na-ebe akwa na-eti mkpu na-asị ọ gịnị ka a ga-eri maka na mkpọchi obodo mere anyị alụ ebe anwa ka ọga ndị ọga nọrọ wee gosi nke o ji wee bụrụ ọkamba n'ezie n'ụkọ nri ka o ji nnọọ nwayọọ wee bupụta trela were erimeri dị iche iche tụjuo n'ime ya osikapa dị n'ime ya noodles dị n'ime ya okporoko dị n'ime ya mangara dị n'ime ya mmanụ dị n'ime ya ma agwa ma osikapa vancha juru n'ime ya ọkwa otu Labour Party ka isi anyị sobe na ọ bụ ebe ọ ga-adịla anyị na mma mgbe na-ene anya na-ajụ n'otu Labour kedu ebe a ga-ebinye aka iwezi na ọ bụ ebe esere mmadụ maka na mmadụ ka eji aka ha si na ebe esere mmadụ ebe esere nwatakịrị mama ya na papa iwe na-agwa anyị na onye anyị ga-eso n'azụ bụ onye anyị ga-ebinyela aka nwere onye ọzọ bụ na-abụrọ injinia Obiora Gbasimero bụ onye ndu ga-edu anyị wee dubanye anyị na na-ekwere na nkwa n'ezie
iwelosio sobe na ihe n'ụzọ gara n'ebe ọ nọ ndị ọchịchị achịgo na onye ndu ka a na-ekwu okwu ya Obiora na ịbụ onye ndu duru anyị gaba maka na igwe mmadụ ha na-apụghị ịgụta ọnụ ha kwụrụgo gị n'azụ ndị kwere na Labour wee nyere m aka ngwa fere m ọkọrọtọ n'elu ka mụ nene ngwa mezie n'aka ndị mmadụ n'ọrụ igbe elu Ebube Anambra nwoke Obiọma na nnukwu ọnụ m ya bụ okwu ikwuru ka nka ji ya ka bụ nke ikwuru onye mara ime ọ ga-emere mmadụ ya ma eri ya mgbe ọ dị ndụ na ọ bụrụ mgbe ọ nwụrụ anwụ nnukwu mmadụ bụkwanụ nnukwu arụsị Chief Godwin Chukwueloka gbasi melo Chief Godwin nwa Mamadu Oruenu marụ na onu agụwa m okwu ijidere iro dịrị obodo niile rụcha ma tinye ya ọkụ were na-enwe sizie n'ụmụ ibe onye aga na n'ọchịchịrị maka na ihe na ọchịchịrị enweghị mmekọ agadi nwaanyị adaka nka na-egwu ama agba n'ịdị mbụ eme mma ome mma ka nna si ya mere n'ụmụ mma ka obodo kwụ n'anya nwa ọsụ ji na-ekwu ma na-ekwusi ike maka Chukwu ana m ekwu ma na-ekwusi ike obi m na-agwa m ma na-agwasị m ike na ọga ndị ọga obere Chukwu ga-esi m ozi ụgbọala ruo m aka ọ ga-abụ njọ ụgbọala ruo m aka ọ ga-abụ njọ meere n'ụmụ mma ka ndị na-ekwere ekwe wee kwete ndị kwere wee kwesị ike maka na onye mere m mma emegoro ụwa niile onye mejọrọ m mechekwara ụwa niile agwa m ose ọjị anarọ m eji iji ifele ha si na onye na-ekwu nwere ife ọ na-eme nwoke ọma na asị nya dịkwara gị na mma Chukwu kere gị n'ụwa asị m nya dube gị ajọ mma ama afọ gị ajọ mmadụ ama afọ gị igbuo n'aka ekpe bute mma igbuo n'aka ndị bute mma kọntena gị niile ga-anabata n'udo ndị afọ iwu ama ejide gị nje zụba eyi asị m o jide onye mmadụ n'elu ụwa Chukwu nyekwe ya nke ga-ezuru ya ezukwara ndị ọzọ mana o jide orie n'aka ya o jide orie sọsọ ya Chukwu nyekwe ya sọ nke ga-ezuru naanị ya ọzọ afọkwa n'afọ agọrọ nụ m afọ ọjọọ ọfọma ka m gụrụ n'ezie maka na ka o jezi eje ka ọgọdọ ya si eje ịna-ebu m anya wepụ na mmụ imere n'elu ụwa ga-akwụbedo one ghara ibe ya ọkwọ na-agba eruo n'oge asọmpi egwuregwu ibupụta iko ndị niile bụ ndị mere nke ọma isi n'obodo Naijiria chịrị ha chịpụ ha mba ofesi onye ọbụla jee chọrọ akara aka ya ị ga-akwụ ụgwọ ụgbọelu ụgbọelu kwụọ ụgwọ nke ebe a ga-eri nri kwuo ebe a ga-ebi ebi ma ya bụrụ na ọ ga-adịrị nwa ogbenye na mma ha si na anụta ka alokorokanza anụta ka alokorokanza ọkwụ ya bụ na okorokanza maka akụkọ maka na ajọba ife dị n'elu nwanne m ajọba ife dị n'elu achọba ọsa achụba nke dị narị achụba ọgịnị maka na ka onye si eje ka ọgọdọ ya si eje ọnụ na-eri eri ka nna asị ekene dịkwara gị maka na abịa n'ugwu awụsa ị na-agbata ọnụ gị na-enye m akụkọ tuo na-aba m n'ụmị na nkwoyi tangodu ka nna sị mọ na nnukwu onu m tangodu na onu agụwa m a ga-ekwuba ọ na-eghara ibe ihe ọga ndị ọga bịa n'ugwu awụsa na ị nwere ezi ọkwụwa aka ezi oyi gị nwoke bụ onye a na-akpọ ụba na-eche ijere Igbo niile na mụ ekere ijere Igbo niile na mụ na gị dị na mma Chief Alphonsus ụba na-eche ọkwa gị bụ ijere Igbo ji ya ba mba ijele ndị Igbo na nwaọsụ ji ekene obodo ji enyi eche ọzọ na nwaọsụ ji ekene gị Ikenga nwoke ọma etute etora gị n'aka nninye etora gị n'aka ebe nwoke ọma Ikenga na mụ na gị dị na mma ka ọ ruo n'ihe akụkọ nna akọ ka o ruo ya ntị nwanne m maka na anọ m n'ugwu na-azọta oke nke a nye m ụgbọ ọga ndị ọga imiri n'elu ụwa ndị be anyị ga-agụta dị ya ọnụ ndị bunyere ụgbọala karịrị akarị ndị bunyere ọgba tum tum bụ aja dị na nwanne m wee werezie n'ụlọ ọgwụ rụcha ma gwa obodo jebezie onye akwụ n'ụgwọ a ga-agba gị ntụtụ agba ntụtụ n'efu a ga-enye ọgwụ enye gị ọgwụ n'efu a ga-eneta arụ eneta ego arụ n'efu na ihe anụnwa bụkwa aka ọlụ ọga ndị ọgaranya na-ebuli oche Oju na-eme ọgọra mụ ekene Ebube na Anambra aka na-ebicha ụmụ mgbenye anya High Chief na mụ ekene
Chifu Chukwuelu Kagbasimeelu na Nwosu ji ekene gị ome mma na-emelu onwe ya ome njọ na-eme onwe ya ife oju na-eme ọgọ nwoke ọma na mụ ekene nwa ọma Chukwu na-agbala ọkụ nwa ọma ndị mmụọ ozi na-agbala ọkụ na mụ ekene gị a sị bụ ome mma meere n'ụmụ mma maka na obi mụ na-agwa m na ị ga-emere m mma ịdị mbụ eme mma maka Chukwu na ị ga-emere m mma meere ụmụ mma ka ndị na-ekwere ekwe wee kweta ndị kwere wee kwesie ike maka na ibe eji mara dị ike bụ nke o mere eme Nwosu ji ekele hụ na ka ọ dịzie